ebe ọbụla this our brother nọ chukwu nna gozie ya ebe ọbụla this our brother nọ na video n'ebe a chukwu nna ma gịnị gozie ya ọfụma. This is exactly what most of our people need to hear. It's not as if now spiritual does not control the physical or man, our people make some mistakes or have been make it like this. You can see that you know just when we get in now. Only make this time of mistake is he really thinking just to make sure that most people not brag. And when them bahan na we be na ka na yes na na emo me phone ya golu moto that you cannot maintain. Is golu moto. No you fully when and go golu moto in a go fuel ago. In a way, you are not stable. Your business is not stable. You just go to because you just want to belong. I don't know. I live in a church. So what I'm making, and he also made mention of something which I want you to pay attention to. Now, mother, you build a business. First gain of year with 10 million. You will 80 million. You will block. Lobono. I don't know the day. Baby, I say na maro. I can't be below. No, la garaga na business again. A collapse ago. Your business needed that visibility. That tangible visibility. What we can ana? What we can ana bona? Grand go where we then anywhere bazia into your nature. So that na make that freely. That's why most people is that so come no more based on the block or going to grand deal very well. Man, once I be the block I'm not disrespecting you for that, and I'm also not mocking you. Man, where the talk is going to go, but just because now they want to belong, they will end up tibe when a but by the time I'm haka, it is anyama. Because the reason this now, God bless this our brother, is that now a lot of things so cool na video is what is really happening now. A lot of things so cool. I like the fact that balance here or what again or kadinjo or what again ego good in and enjoy or book with or what again or danger, but he's trying to pinpoint that area where you are feeling you yourself as a human being, where you are feeling. That is what he's trying to pinpoint in that place. So because kina for video akabaho metoma kana share button. Call subscribe on this channel. Then almost go on this channel ko extra advice obonimwe. It will in the bike so that kono bona for this video for your own opinion and your own advice. Kabaro mizo in a comment section. Na hota. Luka kababa mutime ilugu kwa yebe kuchashesha misia. Na anyway, God otu na-anaga arọlala gị agwụ mene gị ike ga ma maji ọha otu na-anaga eborele gị ibu mmiri ịgwọla wele otu na-anaga zara handkerchief odumeje zọọ ajansi Israel motosho burulo zọọ holy water iboko obi otu na-anaga asịkwa m ihe ndị a dị njọ mma na-eme mana ọtọkwa otu na-anaga retre 50,000 ụnyaahụ as profit were 5,000 gbaa beta Naija were 20,000 ga-ebe akwa mpi abalị agbaka uche ezike ịnọkwa n'elu obi aka gị were 5,000 fra afọ gawa na nke dibịa na ya gbala gị afa na ele ihe biznes gị jide aga n'ihu ọkwa ga-abara gị afọ ma ga-amụrụ ihe na-eme gị mgbe a na-eme gị esi the spiritual controls the physical ọ nịcha na abịara motivational talk n'ụwa ọ nịcha na abịara rhythm ndị nọziri rhythm a na-aga ka egwu kuwe mba kuwe swe English ihe niile wụcha spiritual problem gị were onwe gị na-eji isi mmiri ala gị si na ọwụ nwa abara na ego nsogbu okwe edela gị nwa profit inwetabere na business gị ka na-eto eto 10 million naira iwerele 80 million bralawa village ya ga-egwo foundation social block liga na ala ụlọ ihe ma na-emechi nwa bed business gị ka need capital for it to grow and remain sustainable for you to have a good turnover nwa obere profit inwetara ị ga-invest into your business iwerele gwa village gị ime okoko ka azana m n'ụlọ echele gị sị m na ka mgbe mgbara bido ọrụ m ụlọ na ihe a da-agaji ha na m ọfụma my village people ọ gwọrọla gị ọgwụ asịkwa gị na village people ga-ada gwọrọ gị ọgwụ mana nwa business wee kwesịrị ka iri investọ into iwerele ihe gwa village gị ime okoko ya n'ụlọ iwerele ihe gbagute na anyị enwetara ihe pastọ ọwụzọ ala rịba ala na real estate ọkwa ya nna gị were nwa 5 million inwetara na profit na business gị ka na struggle nọ iwerele 3 million sitimere gị 5 plus n'oke obere ọhịa na-agide develop in the next 10 years
To be a landlord is not okay, but there is time for everything. And when the time for you to reinvest in your business, for the time for you to use that money in what service, so what produce the money. Let me go spiritual. Let me do this one. Can make it better. $150 iTunes card in whatever. You will half of it. Gazelle record. Quarter it. And much I still want to get many handle. Mana nwa ihe me enwobrego mi nwetere kwesi ije gagatuna so kwa monye ga egwu ewa yo ma wo application ibe gele je change ihu arunu I ga eje gazire nwe dio ijile ga egwu ebele ngiti ga wele chefu na wele gi is to reinvest into that thing that is bringing you money, to gain more knowledge, get more skills in what you are doing, to be able to be outstanding, to master that craft in them. Ikidekwe obia ga eri edela naga relationship in on here odukwa your photo mmiri da agba yourself ga agapunu gynecologist practical solution kono kwa again ye check ihe jiri da agba mmiri mba Israel cook zero fanta get disturb mama ota na okoshime ye disturb no spiritual husband go mmiri jiri da agba mmiri. Physical problem that require physical solution ụmụnne m asị na ọwụ ọgwụ na ọwụ ekpere ihe niile wụcha ebere ma ọgwụ ama m sị dat na nwaanyị aga mgbe ụfọdụ onye chi ụmụ sị ya yiri pantị na bụrụ ọ ga-adị ka ọkpụrụ ụgwọ ime ihe ga-esi m ahụ bede ihe na onye nwere nsogbu can do anything to solve the problem. That doesn't take away our sense. Enwere problem ị ga-elele gị nwere ihe need physical solution, reasonable solution that no ihe need to apply into it. Some of you enwere ndị oke nọ pure red flag over a relationship with the guy. Oh man, this guy better ka ọ gaa n'ọkwepụta ka o rie ihe okwu mụrụ anya ka ọ na-atụwe ịmakwa mana mgbe enwere na-epost ukwu gị na Facebook na ọ bịara maka ukwu bịa te ọ nụziri mgbe i kwuru sị that na ọkwe gị de nye onye gị na-enanọ na relationship ya halazi azụ toast ogo gị ekwere na relationship udoro ihe okwu mụrụ anya gị kpozi ya na phone ya dị too busy ya nye mene attitude ekweta echi gị pụta gị sọ spiritual husband ọ mere ya. Every relationship I enter usually have issues. O nwekwara ike gị na oge na-ekwu ihe ma agwa ọjọọ gị nwere ya n'ukwu ka nga ama ọgụdọ hapụ agwa ọjọọ gị eje. You people need to love me the way I am. You need to take me the way I am. I have prayed to God to remove all the bad energies, remove things that are not meant for me. Anybody that left after that my prayer, God doesn't want them to be in my life. Iwu okoko idi toxic onwere ike agwa gị jọrọ generation onye gị na-ebere relationship hụ na ihu ọma gị does not tally with your character, does not tally with your personality or teach ebi ndụ onye ahụ eji nwayọ wa Oriental brothers ọsọ nwaanyị kpọwa agwa ọjọọ agbalị ọsọ onye ọgbọ ọsọ gị sọ spiritual husband ya ego nsogbu ihe niile ọ nụburu n'ihe mmụọ na asịkwanụ gị ebulu ihe mmụọ ọ bụrụ ihe mgbe ị na-ajara nwunye gị nwoke nwunye biko ya ọtọ ị ga-eme ka ọ rịrị gị na mma ya sị gị na enwere minista ọ na-aga ọ ga ya n'ụmụ ọ ga-ebe ha every Wednesday na enwere dibịa na-agwụrị ọgwụ keke isi ọbụ ọ ga-ewere physical solution onye na-agwa gị ihe iji gasị enwere n'ihi ime gị ji bute ego si gị no grace of God ọ dụrụ ọwa ya rie ego ọ tụrụ ụrụ mgbada ọ tụrụ Alibaba dowe akaụntụ ha do ego divert onye na-eri ya isi ọbụ ọ ga-enye gị update nye gị tools nye gị virus asịkwa omekwe mme gị encourage gaghị ememekwe so ọ ga-enye gị re tools sị gị gaa meme ihe ya sị gị na ọwa ekpere na ọwa ha nkachi vọzred mejọ na ọwa ihe mere o jiri bọọgụ na onye oshi ọkwa Jizọs nye gị grace ijiri tọta mgbada Jizọs nye gị grace iji zo oshi o nwere ike ihe na-ere wụwo Mr. Charlie Mr. White ka ere gị n'obodo isi ọbụ ị ga-agwa nwere gị adịkwa ama ino lekwe ye shot me solve a problem obi amjian just say that I went back to my root aka mgbe mgbe ya atapụrụ ndị iche ọja na megbe ebele iwe anụ ọhịa susu na ihe ọ ga-eme ka ọrụrụ ya na mma gị ọwọ nne marịcha ụmụnne ya anya ihe niile enwere ndị kewụna emeghasị gị visa ha tigile visa 100 times dị na ya ọhịa ịnọ here ka lesa at the age of 40 na-etige visa for undergraduate study na-agwa onye ọcha na egere ego university first degree ifil onye ọcha na kanta wee iwe ọmadị ihe ya elega ya n'ihu ọ ga-asị onye eke tere obe ọ gaji aga gị ibuko ken ya adọwuo visa ga kawuo ya yes na ọnwụ ndị iche ndị village go jigo enwede eji gịnị mgbe ụfọdụ nwere ike mechi ga adị ebe akara aka gị ọ dị ihe niile ka anyị ga-emecha enwere ndị nwena ha nwe oke soro ngwere nwa mmiri aka ngwere oge aka oke enwere ndị nwena ha siri ibe ha mee ibe ya gwa na-eme ọ da agwa ọkọrọ ha siri ibe ha gị oshi ibe ha legide ha chiawotu gị cheke okwu ewe ebe ọ gbagara n'akara aka gị meme ya enwere ndị nọ n'obodo enwere ndị mma ivu mma na ụmụaka anyị enwere ndị nọ n'ihe ha nwere shop na ụmụaka ha abanyere ndị nọ US enwere ndị nọ n'ebe ha na-aza ahịa awụ na Lagos na Imo steeti ha abanyere ndị bi obodo oyibo iwe ji na onye ọla ga-agacha ala bekee nwere ike gị emebe ka ọ ga-agara gị ito ihe ị ga-emebe nwere ma ị na-eme gị enwuje ya ọma
ọ dọkwana gị n'onwe gị o nwere ike agwa ọjọọ ma ndị na-edate ha agbawa agwa ọjọọ relationship gị ga na-eshi ike. Instead of you to take your time and add value to yourself, they keep developing yourself. Get trying to na another relationship. Give me get some by call those spiritual problem. When break he get bido master perfume business. Give we check adibia. Gaga coke na fanta bure ga na mmegu fere. Asoka mo nyagla na mina soka mo nye bukule bomre. Ono mano mu ma woda ya da woda ma wono ma aka jofo. Sa adi me ku ihe na to condemn Igbo tradition or to condemn church. Ono mana anyị do nwa anyị woda na ebe ole kpara ya azali ụja no dị. I'm not discouraging anybody in your spiritual part or religious part. Man, if there is a problem, ask yourself, what is the most appropriate way to solve that problem? Oh, he allowed the wall mob, he allowed the butofo, Maziga, Gromob, Maziga make, man only the Gregimata the of school in Agaga, Uyokobuku, a student in the morning upon Binabal. Our way dag, Gregachagi certificate, Agaman, Ejireka Zena. Ichili chowore ga iga chotage sem na wo ndi village go job ko keshege aso kam na ndi mile na chitaga do no na ha gata da akwọ enkwe ndo memre ma chekwe asindo onyo tatene but state akwa mono ga da na ala to na ala ngowa umu Igbo atọ kam ekwu ihe na ọmọkachi ihe mo no mu amazi jinale o ka mo no taalo ko happy wuratna at the end of the day ni hapụrụ mebi akwọ ga hapụ ụra ga amụ hapụ ihe ndị ga eme ka ọ dịgị na ma hapụ ga the real update ga aga na ma update ga nye nwunye gị gana say no minister o mere ka ọgana ya na o dibi ọgwụrọla gị ọgwụ ijiri mee ka ego kwufere eri ma ịkọ bedere m ihe dị mental we ihe naga format iji atago ọnụ mbata pe nye bedekwe ho tools iji akpọga mbata me nye bedekwe ho ede ahụ ebi bute gị ahịa ebi na ebe ishe make importation onye nye gị good price ikwetakwa akọrọ ya nwunye gị ihe na-agụ ya na grace of God ka mgbe ịgbara bido salvation ministry ihe ọ na-agajiri gị ejikwa afọkwa akwa gị anyị ịkọkwala ebe na ga-ebute ahịa chip ya enwe ike butekwe na-ere n'ọdụ ka ya na-agajiri gị mba gị were update ha ido agwa that na the spiritual controls the physical onye motivational speaker zuzume agwakwala nwunye gị eziokwu ma ọ ga-ehụ ihe ị ga-eme ka ọrịa gị na mma ifulukwule the practical way nnọchewe mgbe ị ga-aga ebe ibu mmiri mgbe ị ga-aga nye ndị iche oke azọkwa ga nyere ndị iche gị oke mana ọkwa gị mara when you have to apply the physical solution Chineke nyere gị brain nye gị aka nye gị ụkwụ so gị go into the world GM biwende ọ dịtụkwa iberibe ọgọdọkwa ekecha ga-enyecha gị ihe niile ndị ọkụta ihe gị na-eji stọbịa ga-asa gị ahụ gị onye mụrụ nwa ote n'ụda gị mụ nwa gị eru 20 years ya chesa ahụ ya sị gị bịa asatọkwa ya ahụ amadị m otu obi gara gị ị ga-asị na ihe mụrụ weri Chineke agada ekecha gị nye gị ihe niile iji ebi ndụ sense ị ga-eji reason no life mana when to apply practical solutions to practical problems gị were eti ka ha n'akụkụ ọkụta ihe gị tụtụrụ ogele aka ọkụta ihe gị tụtara ka bashi na-eme etinye di stọp ndị nebọ gị si ebe gị ekpere ka ọrịrị gị na mma ụbọchị mana ụnụ mmanya ahụ weta asụ hụkwa echi meda ya background bụ ihe wotolu mmadụ asụ nke onye na-eme ya gaji elu ụbọchị ama na anyị mma